O nwere ihe m chọrọ ịghọta o. Hello? Biko chat am na WhatsApp. I'm busy biko. I'll respond to you later. O nwere ihe m chọrọ ịghọta. O nwere ndị na-abịakwute m fasị na alụrụ for ọrụ mmiri, maybe eze nwanyị or dibia or something ga-alụrụ for ọrụ mmiri, and then on the process of it the ọrụ mmiri ewere rezọ ka afa something na ahụ tinye ọgwụ as no for protection. Anụgo m ife anụkwa ya like kemgbe m bidoro mewe dibia gbawa afa, I have encountered not less than 10 persons that have come to share similar experience with me. Eze nwanyị ma ọ bụ dibia jikwa wee lụọ ọrụ for ọrụ mmiri wee kanye for ọgwụ as no for protection. Ọ dị ekwe nwa Anaedo nghọta, ọ dị ekwe m nghọta like how, why, for what reason? Na ị ga-alụ ọrụ mmadụ ọrụ mmiri wee rezọ kawasị onye ahụ ahụ tinye something sim not for protection. How? Why? Osokwu n'ọrụ mmiri nwa like osokwu na the ingredient of ọrụ mmiri, the requirement for ọrụ mmiri na a ga-alụ ọrụ mmiri then ka nye onye ahụ ọgwụ protection na alụ. Protection from what exactly? Ajụ ka m na-ajụ certain thing na-adịghị ekwe nwa edo nghọta, nwa Anaedo ọ dị ekwe m nghọta. Okay, ngwa na onwe ga-akalụ that ọgwụ protection kemgbe akalụ ya how far ke ka ndụ dị? Ọkwa ka na-amagharị na be ndị dibịa na-agụ sensus ndị dibịa na-asịsị gbara gị afa, amoosu ji ataụ sị gbara gị afa, o ji na ife ị na-eme aga sị gbara gị afa nke nwa ibe nwan. How far with your life kemgbe emerụ such nonsense? How far? Na ndị mmadụ ada anụ ife. People know they hear, people know they listen, people know they listen. Ndị mmiri gbalụ gị na a ga-akanye gị ife n'alụ because na akpata alụfe maka na abịara nyefe chụnyere fe aja, and because of that na a ga-akanye gị ife n'alụ. Ndị mmiri gbalụ gị ebe ka unu si enweta some nasty information from? Where couldn't see enweta such? From which planet couldn't see enweta such idea from? I don't understand. I don't just understand. The woman is that I don't. For me, me I go nonsense na rubbish na how gini na wolo so resobrate maka na alolo go olu mmiri. Ah, ife na-emekwa. Anyway, ife onye chọrọ ka ọfụ. Ọkwa ezi nwa Anaedo na-agwa ụnụ okwu na-ekwu na ada anụ. People don't hear. People don't listen. Nnọrọ ebe a na-akụ ihe na-akọ uche ụnụ abụrụ na onye abụrụ happening dibia na onye enweghị nothing ihe ọ na-akọ rubbish. Until na ejekwudo onye ahụ nwere something ọnụ chọrọ. Ọnụ fụzie na a na-agbagharịkwa. Why then are you coming to me? O jiwa na ife na-eme ada aga, o jiwa na ọ na-alala ụla amoosu a na-ada o. O jiwa bụrụ na amoosu na-akawasị gị ahụ. Ngụwa no the same person ka akwasị na akanyere ọgwụ protection n'alụ. Dịka nsi wee kwu ife onye chọkọ ọfụ na wetin you find na you get. Ịda anụ ife. Ekenekwa m ọnụ. Go to my page, Ezinwa Anaedo page na Facebook, and there's Ezinwa Anaedo na YouTube. Watch my videos there. Pay attention to my teachings. Mụta the pure ọdịnala Igbo. Mụta otu ị ga-esi were ebi ndụ dịka mmadụ.
otu ị ga-esi ebi ndụ dịka mmadụ. Be a coordinate person. Learn from my teachings. Mana ịma nkwe maka Ezinwa adịghị eme amansi, Ezinwa adịghị eme miracle, adịghị eme magic. Kenekwa m ọnụ. Daarụ. Biko saraka anyị ka na-agakwa on every nkwa maka ndị nwere mmasị isonye. Na saraka anyị na-eme saraka ndị mmiri, anyị anaghị akanye ọgwụ n'ala, anyị anaghị nothing. Ịghọta ihe m na-ekwu. So all those nonsense anyị ada akọ akụkọ ya. Even mụnwa na onwe ya mụ bụ dibịa. Mụnwa na onwe ya mụ bụ dibịa bụrụkwa eze mmụọ, bụrụ Akajiọfọ. If I open my body, nenewe ahụ m from head, nenecha ahụ m niile to toe, to my feet. Nwere ebe ihe afọ akara kpam. Sụsọ kpam ihe afọ akara na ahụ m, ife adụm n'iru, ifo this ihe a na-adụm n'iru, I think akara m ya ebe a, kakwa m ya ebe a, ihe awụ oge mpe na oge amụrụ m ọfụ ife enu na-eme m. Ọ mgbe aka nne m kalụ m ya wee tinyesi ọgwụ ife enu ụmụaka. Oge mpe na after nya aka ndụ some months then sụsọ ya bụ ife ọkụ ka mma asị dị m n'alụ. Mana nenecha m from head to toe, nwere ebe ya afọ akara kpaka m kanye anything. Ịghọta ihe na-ekwu. Kwa ndị mmadụ na-ada feel that na you can't be dibia without tearing your body and putting something there. Ezinwa is only dibia na-eme dibia na-enweghị any resolve karịa n'ahụ. Ọbịa nwere ọgwụ ọbụla ndidi n'ọnụ buru n'afọ nji eme dibia. Ịghọta ihe na-ekwu. Ma ngwa na onwe gị na-abụlọ dibia nwekwụlọ nke bụ self, ị gaa na-akanye gị rubbish n'ahụ. Abeg, bye bye.